onye nwe ife mana ife eji anata mmụọ ife nnukwu ife bụkwa na obere ife. Ife eji anata mmụọ nnukwu ife bụkwa na obere ife. Ọkwa ndị oyibo sịrị givers never lack. Aja is about giving. It's about giving. Through giving, you offset your bills, both those you know and those you don't know, in the spirit. Maka na ihe na-ada ese okwu na mmụọ bụkwa na ụgwọ eji eji. Ị na-anụ ihe m na-ekwu? Ọ nọ na nkụzi m na-ada adịkarị, somebody sị na nkụzi m na-adịwa esoteric. Mana ọ na nkụzi keta nke ahụ asị nọ esoteric. Ekụzikwa m nke mmadụ niile ga-aghọtakwa. Anya na nọ ekụzikwa m nke enwere ike iji materials wee mekwa. Obere ife ka eji anata mmụọ nnukwu ife. O nwere aja ị ga-eji obere ife wee chụ. Ị nata nnukwute ife ga-adị ka asị na ịkpaturu mmụọ efi. Ntị adịkwa. Aja nnachi ịkụziri ụlọ o nwebugo oge nkụziri ya, mana asị nka nkụzigharịkwa ya ọzọ maka na ọ bụ mkpụrụ agịrị na-agbatu enyi ka ọ bụ. Mgbasị gara aga ka m kwuru maka aja ezinụzọ kọwasịa, mana because na m enye ha example otu enwere ike isi wee chụ such aja, ọtụtụ ndị mmadụ na-abịa na m mbọs, Ezinwa, how do you do it? Ezinwa, how do you do it? Mana ọ na-anụ ka m na-ekwusa, aja is about giving. Na mmadụ nwere ike were ọjị kwuo okwu waa ya jee wụpụ n'ezi, ịma na ọwa aja ezinụzọ. Mana onwe nke m chọrọ ịkụziri ụnụ tata, ọjị ma ọ bụ nzu with ego, any currency note, depending on obodo ị nọ and any denomination. Just ọjị, ofu mkpụrụ ọjị like this, ma ọ bụ nzu. Ihe anụ a bụ nzu, maybe ịgbakeri ya, ọ bụrụ iwe na ihe eji nnukwu like this, just nwere ike ịgbakeri ya obere, sụsa ka ị na-edere. Either this or that. I wee were the money. Let's assume na nwa akwa ego nje. Okay, I think ego ma nwere ego do here. Okay, I have 100 now here. Okay. So let's assume you are making use of this note. You wedge down na ọjị like this. Go for cancel wedge there. If for cancel wedge there. Just like this. Iji there na aka otu a. Ikwu afa gị. Gbakwuo chi gị, gbakwuo ndị isi, gbakwuo mmụọ niile ma gị na ha. Ị mara ihe ịwụ mkpa gị, ikwuo ya. Ihe a bụ aja. Ị mara ihe bụ mkpa gị, ikwuo ya. Ma agba gị ife ihe ekwu. And adịm like inye mmadụ formula otu m si eme ihe na-eme. Nya formula of my spoken words. Adịm no, ị mara ihe ọ dị gị mkpa, ikwuo ya, ikwuchaa ya. I were ya otu a dị nye ya n'isi gị ugboro anọ. Ị pụọ n'ezi ebe ịma ndị mmadụ na-aga, ebe ịma ụkwụ na-aga. Ọ bụrụ iwu na ya bụ junction, just ezi road path. Iru dị eme gịnị? Idewe ego a na iwere ọjị atụkwasị n'elu ya otu ọ dị na ka ọ ya dị na ebe ị ga-edebe ya. Idewe dị money, iwere ọjị a tụkwasị n'elu ya. Ọkwa nnọọ nzu ka iji wee mee. Idewe dị ego, iwere dị nzu ịtụkwasị n'elu ya, ị gawala onwe gị. Ihe a nkwulu ọkwa o doro anya, very simple. Ọkwa ya, very simple. Mana ihe anụwa is one of the groundbreaking aja. You nwere ike ime ihe anytime, whether day, morning, afternoon or night.
Bob na maka ndị what if, maka ndị ya bido jụba ajụjụ. You can do it anytime. The most important thing nwanne na-achụ aja. O nwere more complex way of Aja Ezi n'ụzọ mana achọrọ m ịkụziri ndị mmadụ because that will involve littering our road with aja and I don't like it. Ọ ka mma na m ọbịa n'ezi wee hụ na ihe na-afọ bụ ego ndị mmadụ dewesịrị wit ọjị na nzu ịghọta ọ ya aka mma ndị onye na-agafeta otu anụ ọwụda ego dị ya mkpa ọ nwere ndị na-eme ife with 1000 naira note ịma na ọ na 1000 naira with the highest denomination Nigeria ewe 1000 naira efi ya ka edewere were ọjị dokwasa n'elu ya nwanne ọ dịka ma mbịa onye chụrụ aja achụọ na aja anyị eri na aja maka anyị sịkwa na ụmụ agwụ na-eri aja ndị ya ga-ebe anyị ewere m da 1000 naira na-anadị udo onwe m ịghọta ọjị adụrụ ebe ahụ so ndụ ewere 1000 naira mere ife dị mkpa so ọ ya aka mma na ndị mmadụ na-ede atọwasị ego n'ezi asa aja instead of iwelu baf white ya ha ka isi ma kpakọjue mgbomgbo niile dị n'ụwa jedowa n'ezi ma ọ blọk ọkụ ya ha ka ogwu isi ma kpakọjue ife jedowa n'ezi mgbe mmadụ 5 10 20 50 100 mere ọdịka ife ahụ ife ọ n'ezi niile ga-abụ messed up ịghọta so that is why achọrọ m ịkụzi that one of iweta ọkụ iweta nke etinye iweta nke etinye weta nke etinye weta nke etinye weta nke etinye ịbịa were ekwu okwu bupụ ha n'ezi that same thing that nke ahụ ga-eme nke anụnwa nkụziri gị ga-eme even karịa sef ịghọta agba m n'obere ife ka eji anapụta mmụọ ife nnukwu ife mgbe ana m ekenekwa ọnụ agwara m gị na the higher you go in spirituality your luggage ga na-reduce the higher you know, the higher your understanding, the more your luggage ibu gonna reduce. That is ibu aja. Ibu aja. When they have aja when medicata anu, ebute bath ya haki isima times 10. Ewana isima ebukan. Can imagine eba to call bath ya haka ya contain obu isima times 10. Ebuti ya pakotang bumbuni na mande badu mandana abahu do no wa. Pakojue ni ime. Ebuli ejate na mmiri nwanne o nwere ebe ị ga na-agbagote na spirituality n'ife mmụọ na nghọta understanding if that na that luggage ga na-ediminish ọ ga na-ediminish ịghọta anọkọtazie ịfụta na ị nwere ike ireduce to this simple tena nkụzi eketa ịghọta mana nghọta understanding we hear. You can never do anything in life above your level of understanding. So that's why I always tell people, the knowledge you have is what builds you, is what empowers you. I have to stop here. You want to say, I can share button. You chat me on WhatsApp. Be part of it. It's a wonderful Aja. No one name na Aja. Aja amaka, aja dị mma, aja na-egbu ụzọ. Chat me on WhatsApp on 08032477868. Ọnwụkwa na ọrụ mma ịchọ ka alụ gị ime aka mmalụ. My name is Ezi Nwanedo. I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Ka emesịa.